Kedu afa gị na ebe isi akpọ? Okay, Chizoba ọ sịrọ na ị na-asị asị, ọ na-achị kọwata gị. Chizoba ị nwere bill? Ị na-enweta ị nwere bill? Mempe ọ na-enye gị bill ma ọnwa gwụcha? Over. Okay. Ama m ebe ntị etinye okwu aka, so bara uru mma nkwu ihe ma amarọ aghọtachara m ihe ọ na-ekwu. O nwere bill, so ọ bụrụ dị kọstọma. So ọ bụrụ na ọ na-enweta bill, achọbụ m ka m si ebe a wee ghọta ma ọ bụ ọ na-enweta bill ma ọ kọstọma ma ndị otu anyị na-asa abụ ha. Ikekwe ọ bụ na community arrangement. So biko ọ bụ na ị nwere nsogbu ọ mkpesa, jee na ekọt, ọ dị ka ekọt dị in charge of this place. Gaa mee nya bụ mkpesa ka o doo anya. Maka otu ise present o doro anya chacha. Ọ bụ na ị nwere bill na nke ebidogodi na bill gị, I trace the thing backwards. Mana aghọtara m ihe ị na-ekwu maka. Ọ bụ na aghọtatu ihe ọ na-ekwu, o nwere compound ọ ga-awe bata si na landlady na-akwụ ụgwọ. So gị nwa ya ejezi wele ego gị nyezie landlady akwụzie ndị ọ na-akwụ. Landlady ma gị ma landlady nwere ka ọ bụ na a na-awọrị unu na-abụ, mana landlady uche niile bụ na ego na-aga na nke ndị NEPA. So ọ ga-abịa. So onwe mkpesa jọsụ jee n'ụlọ ọrụ anyị customer service rep nọ na ekọtụ mee nya bụ mkpesa. Onwe ya ajụjụ ị chọrọ eju ebe ahụ, maybe ọ bụ na ihe anyị na-afụ one on one, anyị nwee time jụtachaa gị ihe, mara ihe na-achọ ịghọta, kọwara gị ya dịka nsi wee mara. Alright, so ka ụbọchị na-eme kwarapụ time anyị na-emezi anyị kwarapụ na studio. Cheta na anọ m na studio with Emeka Eze, nyanwa bụ Head Communication Main Power Electricity Distribution Limited. So anyị ya na ọ bụ na onwe ka o si wee dị ndị ekpọta ya na studio bụ na onwe ka o si wee makwụrụ last, okay? This month now, ịmakwana eche na ya banye ga April na-ekwu last month, na this March na nke anyị ga-ahapụ na ya echi. So onwe ka o si wee makwụrụ nsị ka anyị bịa mara ife ọka nke a ọkụ dịka ọbịa yesterday enwe m ọkụ ọfụma, nwanne nye enwe side m na-enwe ọkụ, ọ dịka ma na-enwecha elu ọkụ 23 hours 30 minutes. So abịa na alụkwa m ọkụ nyebezie m 1 hour. Ọfụ m ụfụ na arụ nsị na onwe ife na-eme na onwe ka o si wee madị. So sị ka mma na nke a na-etesoro anyị nọ ka acha anyị detin n'anya by April na emezie anyị ka esi wee kwesị. Mba ada eje nya eje. Mba ada eje agaghị ya bụ na agaghị ya. Alright, so kpọọ m na 07060485853 ma kpọọ na 0915-570-8347. O nwere send line message na YouTube ọ sị na a na-enyefe bill mgboro na-abụ n'ime ofu ọnwa. Nke a ọbụghị normal thing. So bill ị na-enweta ugboro na-abụ n'ime ofu ugboro ka anyị na-enye bill. Ịnwetazia bill ugboro na-abụ, inenenu ihe edere na bill, ọ bill gị ka ọ bill onye ọzọ ka ịnweta. Once anyị na-eme operate monthly billing cycle. At the beginning of a new month, ịnweta bill for energy ị nwụrụ n'ọnwa gara aga. O nwere ego enye gị bill na-abụ. Ịnweta ebua, ị ga-amanụ nke bụ bill gị, ịkwụ ọnụ nke bụ bill gị. Ọ bụ na ị chọrọ ijezi mee mkpesa na bill nke anụ abụrụkwa nke gị ime mkpesa, mana ọ bụrụ bill adịghị edenye bill ugboro ebua n'ọnwa, all once ka ị na-enweta bill. Onye nwere ọgụgụ isi kwesịrị na-edowe records. Na adị nweta bill inene enu ma afa gị ma akaụntụ nọmba gị, inene ego nke ị kwụrụ n'ọnwa gara aga ma reflect, ị mara na ọ nke gị.